Otu anụ kpọkọrọ ụmụ ya niile wee jụwa ha, ugboro ole ka ihe ga-eme unu na-ewee mụrụ ihe? Ụfọdụ asị 5, ụfọdụ asị 3, ụfọdụ asị 1. Nke obere n'ime ha wee kulie wee sị na ọ bụghị ya ka ọ ga-eme nye wee mụrụ ihe, na ọ bụ ọ na-eme ndị ọzọ nye were na-amụrụ ihe. Nne ya kpaa ya aka n'isi sị na ọ bụ nke a bụ nwa ya. Ntị adịkwa. Ọtụtụ oge ka anyị na-anụ maka ndị hukọp egburu egbu, ndị atọrọ atọrọ na ndị furu efu, mana Azụka nụchaa ya ọ bụrụ azụ anụ ụka. Ọkụpụ ntị si na oteela azụ na mmiri. Naanị ihe ọ na-ekwu bụ na ikuku agaghị ebupụ nwa nza n'ọdụ igu. Ọ maghị na aja ikuku bịa achọọ nwa nza achọọ, chọọ ọdụ igu achọọ. Otu ụbọchị ka Azụka batara na klọb, otu nwoke eburu ya. Nwoke a na-esi mmụọ na mmadụ mmụọ na mmadụ. O sikarịrị nkapịa n'isi. Azụka nọchara isi a mana ọ tụpụghị ọnụ. N'obi ya ihe ọ na-asị ọkwa wobere geshie hụ onye nara ego ya waa. Ọ maghị na dibịa gwọrọ ọzọ egbuo dibịa. Ọ maghịkwa na uche onye nya akpa asụ akpụ ka o yipụsịrị akwa na-akpado ịbanye n'ọrụ ọ bịara. Otu oke olu a na-akpọ Jona bụ nwoke buru ya laba. Olu ahụ bụ olu nwoke, ọ dịka onye nwe olu ahụ na-achịkwatu ụzọ. Jona na-esi ka nwa mkpịasị anya si na windo mapụ ozugbo. Ọ chịrị akwa ya na ịba ya n'aka, naanị tọwelụ ka ọ ma si na windo pịam ebe ọ hụtara onwe ya bụrụ na Burial Ground. Ihe a bụ ebe 2 nke abalị, ebe niile juru oyi gbaa ọchịchịrị mgbụkpọ aba anya ọnụ. Ọ bụ otu nwoke gara ịchụ àjà na Burial Ground n'abalị bụ ihe hụziri ya. O wee kọwara ya ije ụwa ya. Gee m ntị, ọ dị ọtụtụ ndị ụmụ nwaanyị tọrọ atọ ndị bụ na-akwanyere ha akwanye ime ihe na-abụghị uche ha. Ọtụtụ ka ndị enyi ha nwaanyị tinyere na ya, nwee ndị akwụrụ ụgwọ kpọfee ha obodo oyibo ebe ha ga na-agba iche na mmadụ bụ ewu. Ịkwụ ụgwọ ahụ ara ahụ, ha kpọtọm ọnụ nọrọ. Nwee ndị ji nsogbu ezinụlọ wee banye, nwekwanụ ndị ji obi ha niile wee banye. Ihe isi ike mere ụfọdụ ha sị ebe ọ bụ na hụ ya ebe ebitere aka ka ebido ya n'ikpere, ọ bụghị obi ha. Ha chechaa ka ha hapụ ya. Ha echeta that nobody cares, na onye ọbụla na-agba n'akpa ya. Ha agwakwanụ gị ihe ha na-ahụ n'ime ọrụ ahụ. Ọ dị ka eropụrụ n'ebe a na-anyụ mmamịrị. Foro eforo adịghị mma, hapụkwana ahapụ adịghị mma. Ọtụtụ ụmụ mmadụ tọrọ atọ, mana gee m ntị, ị gaghị eji n'ọtọka were ọkụkwụsịa mkpịsị aka. Ị gaghị ejikwana na agụụ na-agụfe n'ofe wee na-akwata ụkwara na-elo. Ọ dị ọtụtụ ihe nwere ike imenwu emenwu n'ụwa na-abụghị isi n'ụzọ ọjọọ. Chukwu nyere ụmụ mmadụ aka ma napụta ha, maka na ọ bụ ebe ahịhịa na-atọ nwa ewu ụtọ dị ka nke na-egbu ya na-adị. Ya gazie.